ụmụnne m na ụmụnna m unu hwekwerechi ọnwa nọ n'nwa mba nnọ awụchasịala na m eye ndị m tụrụ bịa wụ ụmụ okorobịa na-alụbeghị nwanyị na ụmụ agbọghọbịa na-alụbeghị di nọ na Naịjirịa mana onye ha na ya mega ihe nọ UK ụnụ na-akparịta na fon na-akpa nkata gị wụrụ nwa agbọghọbịa ke nwoke ahụ anaghị nọ UK na-ese ndịrị nwa chọkọchọkọ gị ga-agbanwe ego agbatum na naira gị were na-ebi egboro nwa mkpaṅụ mana enwere ihe mere nụ n'ime obi ṅụ ke nwoke ahụ nọ UK ọwụghị ụdịrị mmadụ ịchọga ikekwe afọ ole ọrụ otu ole nwee ike o ji nwa afọ 40 ọ 30 tonụ o toro nnọọ gị lee ya ọ gbakọtara na age atọ nọ ya na ụdị ọzọ wụrụ na nwoke ahụ anọghị UK ọ nọ na Naịjirịa ikekwe o jighị ego aka esighị ike ọ bịara ṅụ ike isi n'isi gị leruo ya anya nakwa ala jụwa sọwa omeghe ebiri nwa ya ikekwe ya lee ṅụ sị nne kedu ọ gwa na ya laikiri ya chọrọ ịlụ alụ gị ikpe nwa kum gị bụkara ndị enyi ọ na-achị akwarịkwarịkwarị gị ikpe ya ancestor n'ihi gịnị o toro ha eto ọ mụrụ amụ ma ọ wụrụ na ọ nọ na Naịjirịa aka esighị ike ị ga-emejọsa ya oyi ị gaghị ekwe mana bikos ọ nọ UK o ji nkụ ya kajigo ya gị gbanwee ya gị were ose gawa na bureau de change ga-agbanwee ya ego agbotum gị lega ahụ ọnụ ya ọcha na nwa white gị ikpe ya bebi gị bido ejiwe ya ịhụnanya gị bido ikpe nọkụtụ gị ikpe na ya kpọnụ isi ya na ọ dị free ịkpọnụ vidio kọl ka ego igosi ya dat na idere ya faithful na ịhụrụ ya n'anya ya atara ịkwanụ mgbe niile ya kpọọ ṅụ gị pike ya hụ na ị nọ ebe dị mma no problem gụ na-eme gị na-etubiri ya gị chee kọl ihu kọl ya gị bewe ya bịa dị convinced na nwa na hụrụ ya n'anya ya ahụta na asụ nwa ọma na ya ga-apaṅụ ka akwa na ya ga-eto ọṅụ ya ga-eji ịhụnanya ya bịa gbarịwa n'ime isi ịpampaṅụ spoil ya n'ihi na gịnị ya wụghị ọgba nwebe ọ gbara gịnị ya na ya ga-eme gị feel on top of the world ya bịa na-eche n'ime isi ihe ọ ga-emere ṅụ because igosili ya na ịhụrụ ya n'anya ma n'ime ọnwa ṅụ ị na-echewo ya kpofetagodo ṅụ ya uke ka ị gbawa atọ ịdị aware of the western law na o favor ụmụ nwanyị ngwa bịakete ọwụ na iwe onye dị otu anyị nwere this plan bịakete gị wụrụ nwoke inwe okorobịa dị vibrant akwa na shiri ike ya gị hụ nwata nwa agbọghọbịa headlamp ya kwụ ọtọ gị dee ka apịta gị hụ ụmụ pinọpinọ ọ ndị ke na-abaghị anya mana enwere an advanced lady nọ UK gịnị ya na-abụ na chat gị bido ebugharịwa ya asụ onye ma ọrụ play bọbọ gị gosi nwaanyị a love secondary school boyfriend ya na-ejighị ya gị ji ya gị gwa ya okwu ndị na-ede ya obi gị tụbiri wee na ịhụrụ ya n'anya na love na ogbuole ga-egbu na ịga ifeatị na ịga na ọ ga-awụ ya na ịnwụnyụ n'anya gị bidoro uhiwe gbawa ya kokoso ya were obi enyanga plan nwa gịnị ka o kpofotegodo UK hello ngwa bekete achọrọ m ka unu mara UK gọọmenti etile new law aha law ahụ would die here unu ma na UK ma Nigeria dịka ihu aka na azụ aka ha maara anyị marụ anyị ala ha maara otu alụmdi na nwaanyị na-adị na Nigeria ha ma na ụmụ nwaanyị Naịjirịa na-enwe ndidi di ha na-abara ha mba na di na nwaanyị na-eko isi ha ekocha ha emejie mgbe ụfọdụ ha eko ke nwaanyị agbalaga ụmụnne ya abịa rịọwa di ya si ya gbaghara nwa ha nwaanyị ha emejie marriage ha continue mgbe ụfọdụ ọ bụrụ ke nwoke mejọrọ mma emechakwa ka ọ gawakwa agawa ke nwaanyị arịọ di ya a na-agachekwe ha maara anyị all celebrity nwere presence na Nigeria ha ma kemgbe ụmụnne anyị ji
nwoke bịa na Nigeria lụọ ha kpofeta ha ala bekee ha behave weze ka British women. Nwoke gị na-ebi n'ụlọ lụrụ ṅụ bịara na Nigeria lụọ ṅụ were ṅụ gba akwụkwọ n'ụlọ ụka nweta akwụkwọ ka o weta akwụkwọ kpofetezie ṅụ ya emezi ọnụ gherere m ị gaghị gị chefuo na ịwa African woman. The next thing gị kpore police gị na-ele di ṅụ atọ handcuff were ya pụcha n'ụlọ ọkwụrụ ụgwọ ya gị relax adịa before ị mara gị pụshi na mara eji kọwa shani na-alụghachi ka na ịkwa na UK pịam gị switch etu onye ọzọ anya ṅụbara. Biko achọrọ m ka ụnụ mara na UK gọọmenti anọ n'akwa ụmụ nwoke ndị isi ojii. The new law nọ na-awụ akpọfeteṅụ gụnwawo the dependent akpọfeteṅụ nwoke ahụ kpọfeteṅụ na ọ dị na gị na ya abụọ wụ di na nwunye. Hello, eni dị ịlụgidere si na-alụgachi akọkacha marriage ahụ ngwa ngwa ụnụ na-agbasa. The next place ị ga-enweta onwe gị wụ na Nigeria. A ga-send nga back to Nigeria. Ọwụ na enwe onye ọzọ ị nwetara na UK buge n'isi onye ahụ ga-alaghachitazi na Nigeria bịa lụọ ṅụ ọ proses akwụkwọ ṅụ jizi ego kpofeta ṅụ. No more business as usual. Ị bịaghala gị dere oge snow gị kpọọ polisi ma ikpọọ polisi gị chụpụ ya ezi gbachi ụzọ a na-agwa gị na western law no favor ụmụ nwaanyị. Gị rụzie ebe ahụ gị chefuo na ịwụ nwaanyị isi ojii di ha ga-ekwupụkwa ọka ikpola polisi. Gị rụzie gị gakwuruzie menwezie enyi ndị nọrọ anọ ndị chụpụrụla di ha gị mere ha enye ṅụ kilik otu isi eme. Biko before gị gba game your mission awụrụ na akadiman kpofetegodo ṅụ UK ka ị gbawa dọ. Hello, adịghị dọ ị na-aga ịgbawa gị ruo ebe ahụ marriage ahụ for better for worse ọ dị mma ọ dị njọ ị ga-anọ n'ime ụnụ abụọ wụ daidia gị sịkwana mba na ihe ị hụrụ n'ime nwoke ahụ na-ehushi ihe. Hello, ịkwa anya kpum ịnọkwa na Nigeria ị gaghị divorce that man kpofetere na UK gị na ịkwa na UK amịarị di ya hapụ gị helplessly gị hapụ ya like nobody wala onye nwa kpofetere na UK ya kpofetere ya ejiri ya kpofetere na that country. Gị rụzie ebe a gị hapụ ya chọrọ ndị ọzọ ọ gị were jụọ otu allegation boye tụkpoe na police station. Ha achọzikwe ha ịma before gị ga-atụ ihe ị ga-eme chọwa evidence iji divorce ya. Hello, bịawa with your evidence ha ga-edivorce unu mana ngwa ngwa ị na-enweta your divorce certificate automatically your stay in UK adịla terminated unless ọwụ ndị amanụ kpofetere ṅụ ọ dịla terminated. Ị ga-enweta onwe gị na Nigeria ebe ahụ o si bịa kpụrụ repatriate and send them back. Gị lokutewe ha ya ebelene ana nga anọrọ nga tiwetini mbu jagaban emeloko oyo before gị soro nwoke ahụ na ị na-eji marriage ka ọlọ nke ekwe ị nwere mission ikekwe irute gị ripụ shinu aka ya gbopụga every time gị bara ya gị nye onwe gị window gị kpọ na ọ dị ṅụkọrọ ṅụ na ọ abuse ka ị nwee ike mee gịnị divorce ọ ya tiziere ya bọbọ akwụkwọ ka ọ bịawazie. Hello, format aha cast ala marakwa onye gị na-ekwu gị now ị chọrọ iso aga UK marakwa amara na ịpụtaghala so otilo inwetala onwe gị na Nigeria. Ole si ogi ji aka n'okporo onwe gị gawa UK ọnọ hụrụ na UK mana onye ya ma lọrọ nwa kpofute ya nwa tiri nga akwụkwọ n'ụdị na nwunye ya okpokọtaga. Hello, gị nwee plan na ala obi gị si nọkwa nga ịlụ nwoke 65 to 70 ka anyị gagodo ebe ahụ ị chọrọ ịgbawa dọ chọrọ wee. Hello, marakwa ihe ịbaje n'ime UK gọọmenti ha nọ n'akwa ndị isi ojii ha makwa na especially ndị Nigeria ha ma ote marriage na adị na Nigeria na ndị Nigeria na-ejishi marriage ike before marriage akọwachala ya ogidere ike agwụ ya eberitezie na marriage dị mkpọketere ṅụ a na-echeki time iji bịa UK ịnụrụbe nwanyị ikpegwarala dị police and o doro ha anya na nwaanyị ikpero die police na Nigeria o were rating. Ịbịazi na UK every minute police zangaga onye ka ikpegara police dị ṅụ format aha cast ala mana ụmụ nwoke aga agwa ṅụ ị ga-apịrịkwa game ṅụ ntị gị nweta onwe ebe ahụ mgbe ị ga-efili na ị balance ala ka ị execute plan ṅụ ilu ahụ na Nigeria.
before gị lụọ nwoke nọ UK, dị sure na ị gaje lụ that man for what it is, marriage. Na ị gaje gị ka gị na ya bụ na ọhịa m si m abịa gwakwa ụnụ ụmụ nwoke aṅụgbugwe n'onwe ha ndị ka marriage ha kọkashiri, ndị ka nwunye ha yuzuru n'ụdị ahụ ebịakọtakwana sọ gịnị mere ewetala ọnụ kemgbe gburugburu ndị ka nọ prezent aṅụgbugwe ha onwe ha. Mana ụfọdụ ụmụaka nọ na university agbarịga na adịbeghị ha wee, all these young and beautiful girls adịbeghị ha wee nwere uru plan. Ndị ka ejigolo chọga ndị mma eji akpọfeta ha ejo because of akwụkwọ ka akpọfeta ha plan wụrụ ya uke, onye ahụ wụrụ na ọ UK ka ọ nọ ọkwa bad market. Ị ga ebe ahụ ị ga-alụ ya ụnụ abụọ ụnụ ga-egbe nga ụnụ ga-egbe ga ụnụ ga na ịga nga ọrụ nwa ọrụ njọ, ụnụ ga-eko isi dịka African husband and wife, ụnụ kochi ụnụ emeji nwa onye ga-emeji na UK, ụnụ gbuo family ọnụ na Nigeria ha eshi ebe etiri ọnụ okwu ọnụ. Mana okwu ahụ ị ga-adị na ngwa ngwa ịsụ I want a divorce, I want it hello because iti hala akwụkwọ mgbasa ha gbasa ọnụ. Nwanne m nwoke nwanne m nwaanyị ị ga-elu UK, a ga-esend nga back, ị ga-elu ogodo first. Ọkwa ihe m sị m agwa ọnụ mgbe ụfọdụ ndị na-akwa ndị n'ọchị famata cost ụmụ nwoke aṅụgbugwe n'onwe ha. Ọ sị m sị m akụtara ụnụ ihe eji bụ ike trend ga n'ihi ha akpala. So ndị ke UK nwa brain too much, ote ego ha gbara euro gbagotere agbagote ọgwọte brain ha ga-akụkwara nga ga-agwa gị until ha nwụfeta nga ba irute gị hụzi ọngọ ha na m n'ọnụ. Video finishes there.